Ọ bụrụ isi mmadụ niile ka eji eme mgbọrọgwụ, ọ bịa bụrụ isi mmadụ niile na-ele ọgwụ. Ka ịma nke a, ịma nke ọzọ, ọkpa nsị akpa aja. Ofu mbọsị, aka nsị gị akpa gị ọnụ, aka aja gị ga-aba gị ọnụ. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu, ụmụnne m ndị Igbo. Achọrọ m ka m kọwara gị ihe iji eme to chase away all the negative energy. Iji wee maatụ, ọ bụrụ na ị na-eme ive, ikekwe ọ bụrụ na ị na-eme ihe nlecha aka, ị na-agba nkwụ nwaanyị, ị na-emepe unu, ị na-akwa ozu, ị na-eche maka ndị iro na ndị nnadi abịa ebe a na-eme ihe okwu na ụka ada n'ezinụlọ. Nwanne nne, ihe ị ga-emegasịrị m na o nwere ndị bụ ọchị eze iwe na ọnwa n'obi na ị na-eme ọfụma, ka ha kparị gị stọd, ka ha hasa ihe ị na-eme, na ihe ị ga-ewekọtasịrị m mere nye ka m si wee kọwaa, ọ ga-agazi. Nke mbụ, jee chọrọ m afịfịa a na-akpọ otoboro, otoboro leaf. Amara m ihe ndị bụrụ na-akpọ ya. Na ya anya ọfụma, ọkwa ịfụrụ ya, na ya anya ọfụma. Ọ bụrụ na ị weta m afịfịa ebe ọ dị ndụ, ị weta m afịfịa ụkpaka, ụkpaka leaf, then ị weta m plaster. Agwa m sị gị na-eji plaster to chase away all the negative energy. Then ị weta m gịnị? Ebenebe leaf. Ị wetaziere m ose ọjị. Ose ọjị adịghị eji iji ihere. Ọ bụrụ na ị weta m these items, imenwudoro m ọkụ, then ime gịnị? I were ihe niile wee nye n'ọkụ, mara ama na nke na ọ ga-adị ndụ, nke ga-adị ndụ. Anwụrụ ya enwe ike ị na spread your compound and your surrounding. Ngwa ngwa ya bụ ihe na-eme, ị ga-afụ na ihe ọbụla gbasatara all the negative energy, ihe ọbụla agwụchara ka e were tisa ihe ị na-eme, ngwa ngwa onye ji wee bịa, ya bụ ihe eme gịnị? Ya bụ ọgwụ a na-aga n'anwụrụ, na-aga n'igwe, e-neutralize anya bụ ihe. Nke ịbụọ, ị nwere ike imere nye, ị nwere ike ịnụ arụ ya n'ọkụ ụdị unu fụrụ ọ dị. Ịlụcharụ ya ọkụ, iweta ndị ash fere ya na ya surrounding, na ya compound. Onye ọbụla bụ ajọ ihe n'obi ịbịa kụsa ihe ị na-eme, ọ ga-azọ ọkwa ya bụ ihe wee nachigha azụ. Maka na nke ikpeazụ abụ na onye ji ụka ọfụ n'anya, onye ji inwe ogwugwu ọnwụara udo. A gwara m gị sị gị na ọ bụ mgbọrọgwụ na-abụ maọbụ ịtọ maọbụ ịnọ ka dibịa ji aka ibe ya ọ nụrụ makakwara ibe ya aka. Mbụ, nwanne gị bụ Maazị UC Igbo bụ Igbo. Asị m, ndewo.